Ndị ọma, ofe ndị Igbo abịala ọzọ. Taa, anyị wetara unu akụkọ si n'ime obodo a na-akpọ Igbokiri. Bịa nso ka anyị kọrọ unu ofe nke isi akụkọ ya bụ mmụọ nke Igbokiri na ọja. Ịdọ aka na ntị na omume nnupụisi Ndụdị mere ka ezinụlọ ya dum nọrọ n'ọnụ ili. Chetakwa na ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa na-enweghị nne na-amụta ihe. Ngwa, ka anyị gaa n'ihu. Igbokiri bụ obodo a maara nke ọma, bụrụkwa obodo na-egwu egwu maka ọrụ ubi. Ya nwere ala ọma nke na-eme ka ihe ọbụla a kụrụ n'ubi mee nke ọma. N'ihi nke a, n'oge owuwe ihe ubi, ha na-enweta ihe owuwe ihe ubi n'uju. Ha na-arụpụta ji akpụ, akị dị odudu, ọkpa, ọka na akwụkwọ nri ndị dị iche iche. Enweghị mgbe ihe oriri na-akọ ụkọ n'ala Igbokiri. Maazị Okeke bụ otu n'ime ndị ọrụ ugbo pụtara ihe. Ya na ezinụlọ ya so na ndị a maara nke ọma, bụrụkwa ndị a na-akwanyere ugwu maka ọrụ ubi. Maazị Okeke na nwunye ya mụrụ ụmụ atọ. Nwa mbụ ha bụ nwaanyị, aha ya bụ Adanne. Adanne bụ nwata na-aṅa ntị na-eme ihe nne na nna ya na-ekwu. Ọ na-enye mmadụ niile ugwu ruru ha, na-enyekwara nne na nna ya aka ịhazi ezinụlọ ha. Nwa ha nke abụọ bụ ọkpara ha, onye ha kpọrọ Diọkpa. Diọkpa gbasiri ike, bụrụkwa onye ịma aka ma ọ bụ ihe ịsọmpi na-amasị. O yiri nna ya n'ụzọ ịgba mbọ na ịchụ uchu. Omume ya site n'ịgbaso nzọụkwụ nna ya gosiri na ọ ga-abụ ọgaranya site n'ọkụ ọrụ ubi. Nwa nke ikpeazụ ha bụkwa nwoke. Aha ya bụ Ndụdị. Ndụdị bụ onye aghara ya. Ọ na-emekwa isi ike oge ụfọdụ, nke mere n'oge ụfọdụ ọ naghị anabata ndụmọdụ na ntụziaka. N'agbanyeghị omume ya dị otu a, Ndụdị bụ onye na-eme ihe na-ewetara ndị mmadụ aṅụrị. O nwere nka pụrụ iche n'ịkpọ ọja ma ọ bụ ifo opi. Ọ na-eji ọja ya na-akpọ egwu na ukwe ndị dị iche iche, nke mere ka ọtụtụ mmadụ nwee mmasị n'ebe ọ nọ. Otu ụbọchị, oge a na-akụ ihe n'ubi, Maazị Okeke na ezinụlọ ya biliri n'isi ụtụtụ malite ije n'ubi ha. N'ihi na ha kwadoro ịrụ ọrụ ubi site n'ụtụtụ ruo na mgbede, ha kwadoro nke ọma. Ha buru mmiri ọṅụṅụ na nri ha ga-eri. Ozugbo ha rutere n'ubi ha, ha họrọ otu nnukwu osisi nwere ndo, dọwa nri na mmiri ha n'okpuru ya. Ngwa ngwa ha mere nke a, ha malite ịrụ ọrụ n'ubi ha. Ma ọ bụghị onye ọbụla so ha na-arụ ọrụ. Ndụdị, onye hụrụ ịkpọ ọja n'anya karịa ihe niile ọzọ, jere nọdụ n'okpuru osisi ahụ nwere ndo na-akpọ ọja. Ọ bụ ezie na ukwe na egwu Ndụdị na-akpọ na-enye ndị na-arụ ọrụ aṅụrị, ma ọ na-ewute Adanne na Diọkpa. Ha jụọ ajụjụ sị, ọ dị mma na ha na-adọgbu onwe ha n'ọrụ n'egedege anyanwụ mgbe nwanne ha na-amakpuru na ndo n'okpuru osisi na-afụsa opi. Adanne wee dee ihe a ruo na o kweghị ya edi. Ya ejekwuru Ndụdị, baara ya mba, sị ya kwụsị ihe ahụ ọ na-eme, bịa soro ha n'ọrụ. Ndụdị wee hapụ ọja ya n'ukwu osisi, gaa soro ha n'ọrụ. Na mgbede, oge anyanwụ dara, ezinụlọ a wee kwakọọ ngwa ọrụ ha, buru ukwu nkwụ bilie ịlaghachi n'ụlọ ha. Ma ha banyere n'iyi dị nso n'obi ha ka ha kụrụ mmiri ma na-ala. Mgbe ha laruru n'ụlọ ha, ike kwụchara ha niile. Mana agbanyeghị nke a, ha malitere isi nri abalị. O teghị anya, ọchịchịrị malitere ịgba.
Ọ bụ n'oge a ka Ndụdị chetara na ya chefuru ọja ya n'ukwu osisi dị n'ubi ha. Ya gwa nne na nna ya na ya chọrọ ịgba ọsọ jee n'ubi ha were ọja ya. Ma ndị mụrụ ya si ya hapụ ka chi bọọ ka o were ụtụtụ jee n'ubi. Ma Ndụdị, onye isi ike, jụrụ ajụ. Ya za nne na nna ya sị na ọ dịghị ihe ga-egbochi ya ije were ọja ya, ọbụnadị ọchịchịrị nke dị n'oge ahụ. Ndị nwe ya dọrọ ya aka na ntị si n'oge ụfọdụ ajọ mmụọ na-akpagharị n'ala ubi n'abalị, si ọ bụrụ na ya ejee n'ubi n'abalị ahụ na o nwere ike izute ajọ mmụọ dị otu a. Ma Ndụdị achọghị ịnụ ihe ndị a, mere na nne na nna ya hapụrụ ya ka ọ gaa n'ubi n'abalị ahụ. Ha sịrị ya kpachapụ anya ya na ọ lọta n'egbughị oge. Ndụdị gbara ọsọ wee garuo n'ubi ha. Mgbe ọ na-aga, o zutere ọtụtụ ihe na-atụ egwu. Nke mbụ, oke ifufe na-efe n'abalị ahụ. Nke ọzọ, ikwikwii na anụmanụ ndị ọzọ na-eme mkpọtụ. Abụzụ na agwọ na akịrị nọ na-eti mkpu ka ha na-eti n'abalị. Nke ọzọ abụrụ na ọnwa apụtaghị n'abalị ahụ, nke mere ka ọchịchịrị gbara n'abalị ahụ dịka ihe nwere ike ibitu aka. N'agbanyeghị ihe ndị a, ọ nọgidere na-eje ebe ọ na-eje. Ozugbo o rutere, ya gaa n'ukwu osisi ebe ọ hapụrụ ọja ya ka o were ya. Mgbe o ruru n'ukwu osisi, o zutere ajọ mmụọ na-eyi egwu nke tiri mkpu n'oke olu sị, "Tọọ nwatakịrị na-achọ gịnị ya mere za? Tọọ nwatakịrị na-achọ gịnị ya mere za?" Ma Ndụdị zara ya na-ama jijiji sị, "Ana m achọ ọja nke m za mere za, ọja nke m dọsara n'ukwu osisi kpọrọ nkụ. Chọọ ya, oge ya, chọọ ya, oge ya." Mmụọ ahụ gbọjakwara ya ọzọ n'olu ike sị, "Tọọ, tọọ, ikuku buru gị za mere za. Tọọ, ikuku buru gị za mere za." N'otu ntabi anya ahụ, ajọ mmụọ fere ya ọgwụ nke mere ka Ndụdị daa n'ala na-amaghị ihe ọ na-eme ma ọ bụ ebe ọ nọ. Ma n'ụlọ ha, Maazị Okeke na ndị be ya na-akparịta ụka si na ọ gafeela oge Ndụdị kwesịrị ịlọghachi. Obi malitere ịlọ ha mmiri. N'ihi ya, Maazị Okeke biliri chọrọ Ndụdị jee n'ubi. Ngwa ngwa o rutere, ya ejee n'osisi ebe ọ maara na ọja ahụ kwesịrị ịdị. Ya hụ Ndụdị ka ọ tọgbọ n'ala dịka onye dara mba. Tupu ya amata ihe na-eme, ajọ mmụọ ahụ biliri tie mkpu n'oke olu sị, "Tọọ nwoke na-achọ gịnị ya mere za? Tọọ nwoke na-achọ gịnị ya mere za?" ma Maazị Okeke zaghachikwara ya sị, "Ana m achọ nwa mụ za mere za, nwa mụ na-achọ ọja ya za mere za, ọja ya ọ dọsara n'ukwu osisi kpọrọ nkụ. Ọ chọọ ya, oge ya, chọọ ya, oge ya." Mmụọ ahụ tikwara mkpu n'oke olu ọzọ sị, "Tọọ, tọọ, ikuku buru gị za mere za. Tọọ, ikuku buru gị za mere za." Dịka o mere Ndụdị, mmụọ ahụ fere Maazị Okeke ọgwụ nke mere ka ọ daa mba wee tọgbọrọ n'ala. Ebe Maazị Okeke na-alọtaghị oge a tụrụ anya ya, nwunye ya gwara diọkpa na adanne na ya ga-aga n'ubi ịchọ di ya, si na ọ bụrụ na ya alọtaghị n'oge ha chọrọ ya bịa n'ubi. Nwaanyị wee bilie jee n'ubi n'abalị ahụ. Mgbe o rutere, ihe ọ hụrụ enyeghị ya ọnụ okwu.
di ya na nwa ya tọgbọrọ n'ala dịka ndị nwụrụ anwụ. Ma mgbe ọ na-eme ka ọ tụgharịa gbalaa, ajọ mmụọ ahụ gbọjara ya sị, Tọọ nwaanyị na-achọ gịnị zamịrịza? Tọọ nwaanyị na-achọ gịnị zamịrịza? ma nwunye Maazị Okeke zaghachikwara ya sị, ana m achọ di m zamịrịza, di m na-achọ nwa ya zamịrịza, nwa ya na-achọ ọja ya zamịrịza. Ọja ya ọ dọsara n'ukwu osisi kpọrọ nkọ, chọọ ya oge ya, chọọ ya oge ya. Mmụọ ahụ tikwara mkpu ọzọ n'olu ike sị, Tọọ tọọ, ikuku buru gị zamịrịza. Tọọ, ikuku buru gị zamịrịza. dịka ihe o mere Ndụdị na nna ya. Mmụọ ahụ fere nwunye Okeke ọgwụ, nke mere ka ọ daa mba wee tọgbọrọ n'ala dịka onye nwụrụ anwụ. Adanne na diọkpa na-asị n'onwe ha na ajọ nwa a na-akpọ Ndụdị ebuterela ha ọkpa ya. Ọ ga-agafeela mgbe nne ha kwesịrị ịlaghachi. Adanne wee kpebi na ya ga-eje ịchọ ndị be ha. Ya gwa diọkpa ka o legide ụlọ ha ruo mgbe ha lọtara. Ma mgbe Adanne rutere n'ubi, ihe mere ndị ọzọ mekwara ya. Ajọ mmụọ ahụ zutere ya, tiekwa mkpu sị, Tọọ nwata nwaanyị na-achọ gịnị zamịrịza? Tọọ nwata nwaanyị na-achọ gịnị zamịrịza? Adanne zaghachikwara mmụọ ahụ sị, ana m achọ nne m zamịrịza, nne m na-achọ di ya zamịrịza, di ya na-achọ nwa ya zamịrịza, nwa ya na-achọ ọja ya zamịrịza, ọja ya ọ dọsara n'ukwu osisi kpọrọ nkụ, chọọ ya oge ya, chọọ ya oge ya. Mmụọ ahụ tikwara mkpu n'olu ike ọzọ sị, Tọọ tọọ, ikuku buru gị zamịrịza. Tọọ, ikuku buru gị zamịrịza. dịka o mere ndị be ha. Mmụọ ahụ fere Adanne ọgwụ. Adanne dakwara mba wee tọgbọrọ n'ala dịka onye nwụrụ anwụ. Mgbe Adanne hapụrụ diọkpa jee ịchọ ndị be ha, diọkpa ghọtara na ihe na-eme n'ubi ha abụghị ihe a ga-agba aka zute. Ya eche echiche ịmata ebe ọ ga-aga nweta enyemaka. Ya echeta na e nwere otu dibịa a na-akpọ Tabansi Udele. Tabansi Udele bụ onye a na-ejekwuru ma ihe sie ike. A sị na ọ na-ahụ ụzọ ebe ndị mmadụ ndị ọzọ nọ n'isi. Ọ bụrụ na onye ọbụla nwere ike ịkọwa ihe na-eme n'ubi ha, Tabansi Udele bụ onye dị otu a. Ya mere, diọkpa biliri jekwuru Tabansi. Ọ chara ya ka obere nwanne ya si butere ha nsogbu na-akwado ikpochapụ ezinụlọ ha. Tabansi bidoro ikwu okwu n'asụsụ nke diọkpa na-aghọtaghị. Ya were nzu saa akara n'ala, kwa ikiri, kwụsị, lee diọkpa anya sị, ebelebe egbuola o, ma ahụghị nke emere eme nke ahụrụ. Tabansi gwara diọkpa na o mere nke ọma bịakwute ya n'abalị ahụ, sị ya asị na o chere ka chi bọọ na ọ dịghị ihe gara ime ka ọ hụ ndị be ya na ndụ. Ọ kasịrị diọkpa obi, sị ya na ya ga-enye ya ọgwụ nke ga-emerụ ike mmụọ nwụdere nne na nna ya na ụmụnne ya. Tabansi Udele nyere diọkpa ọmụ, sị ya kpụrụ ya n'ọnụ mgbe ọ na-aga n'ubi ha. Tabansi tekwara ya nzu n'anya, sekwa ya mkpara ọfọ ya n'isi ugboro 7, kọwara ya n'ihi ihe ndị a na mmụọ ọjọọ ahụ agaghị enwe ike ọbụla n'ahụ ya. Tabansi nyekwara ya mkpara akwụkwọ ogirisi, sị ya ọ garuo n'ubi ha, ya pịkọọ akwụkwọ ogirisi ahụ, pịpụta ya mmiri, tanye mmiri si na ya pụta na ntị ndị be ya.
Nke a ga-eme ka ha nwetakwa onwe ha ọzọ. Ma ọ dọrọ ya aka na ntị si na ya gbaa mbọ hụ na o mezuru ihe ndị a tupu anwụ awa n'ụtụtụ. Ma mgbe ọ natachara ndụmọdụ ndị a, diọkpa wetara obi sie ike. Ya ebinye dịka dike na-eje agha, jee n'ubi ha. Oge o rutere, ajọ mmụọ ahụ mekwara ka o si eme, gbọjaa ya sị, Tọọ nwata nwoke na-achọ gịnị zamereza? Tọọ nwata nwoke na-achọ gịnị zamereza? ma diọkpa zachikwara ya ka dike sị, Taa asị m ikuku buru gị zamereza. Taa asị m ala Igbokiri buru gị zamereza. Taa ikuku buru gị zamereza. Ana m achọ ada nne m zamereza, ada nne m na-achọ nne ya zamereza, nne ya na-achọ di ya zamereza, di ya na-achọ nwa ya zamereza, nwa ya na-achọ ọja ya zamereza. Ọja ya dọsara n'ukwu osisi kpọrọ nkụ, chọọ ya oge ya, chọọ ya oge ya. mgbe ajọ mmụọ hụrụ na ya ejepụrụla dike, mata na ike ọgwụ ya arụọla, ya agbala hapụ diọkpa. Na-etufughị oge, diọkpa wepụtara akwụkwọ ogiri isi, tinye ya n'ọba aka ya, rọgbuo ya. Ya apịkọta akwụkwọ ahụ, pịpụta mmiri ya, tanye ya na ntị nne na nna ya na ụmụnne ya. Ha niile wee bilie, wetakwa onwe ha ọzọ. Ndị nwe mmadụ, ama m na iso ndụ gị amụta uru banyere nrube isi na ihe ise ndụ dị n'ileghara ịdọ aka na ntị anya. Ndụ dị, onye nwedoro onwe ya ala site ihe ahụ mere, kwere nkwa na ya ga-arụsi ọrụ ike karịa ma bụrụkwa onye bara uru. Obodo ahụ mere omume maka obi ike diọkpa. Akụkọ banyere mmụọ nke Igbokiri wee bụrụ ihe eji ama atụ. Biko, gbalịa ka ị na-ege ntị mgbe ufe ndị Igbo na-akpọ. Ka ị chọrọ ka anyị tinye aha gị n'akwụkwọ ọjọọ nke mmụọ nke Igbokiri? Ebe a ka akụkọ anyị a kwụsịrị. Udo dịrị unu. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka zisaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.